ndị mana ga mente kwa mono because as we are seeing na eke hit na ndị Okija eji na ndị Akwa Okuko ha biko na kele ndị ka na-enye okite ha nide alụsị ha arobi na agụ imago ndị kedu ndị who are those servicing the gods ndị na-efe alụsị apilap. You guys should come and answer this question. Chineke akpọwo n'ọkụ. Who are those people still servicing the gods? Akwa na agwụ na wepụ aka enwe n'ofe tupu ọ ga-aka mmadụ. Anyị maala kalekwala na ana Igbo akịta ahụ ma ndị mkpụrụ mmiri onwego ndị detenu tibara ala nwe ndị tibara inwe mkpụrụ mmiri nwe ndị otibara ịta mmadụ me ndị otibara izu oshi kịta ha ji ihe kalizi. Ana Igbo akwesị ịbụ safe haven for everybody. Is now a no-go area. A na-asị ọsọ chụba mmadụ ka ọ nata ụlọ kịta anụnwa na ndị nwa nọ n'ụlọ not even safe. Ochukwu na-azọ mmadụ kịta. Ochukwu na-azọ mmadụ. Hapụ na ihe ọjọọ unu jụ. Hapụ na ihe ọjọọ. Hapụ na ihe ọjọọ. Wolu ndị unu ha nye Chukwu n'aka. Onwe ihe karịrị nke a. Mana everybody chọọ quick money. Ka azọ ọma ọkachi agbalị latest Benz. Lụọ asị ndị andịrị na onwere ihe ọsụ na-achọrọ data ego for. Asịkwa m na those things dị bad. Mana mee ya in a way that ị na-eme obi ezu gị mana so that you will not be the cause of somebody doing burial your neighbor. Ihe nọ n'ụlọ gị na-alala ụlọ mana egwu a na-akpọ burial mmadụ iko ịma ihe gburu onye ahụ. Ị nọ na be gị na-enene satellite enene TV. Ị na-agba moto na-etu gị cinnamon ama mma na onye na-etu gị cinnamon na iso kidnap uncle ya. Iso ihe gbagbulu ha na highway. That boy ya na-acha acha na village no nwayi n'aka ga adịrọ na ya. Nwayi. That young lady achọ ebele pass ha wee lụọ ọlụ nwayi na ịmaghị ihe mere ya. Mana ị na-agbakelara ụla. Esi m na ọ ya adịrị gị na mma. Sikene m na ọ ya adịrị gị na mma. Ndị alụlụ ana. Nene this video. Babu nsọ ya, babu mgbe eji enye ya nni, a na-enye okite nni. Igbo okite debe ya pọketị azụ. O yere ebigo ego tupu ahụ na-abụ ịtọ na-aghụ nwa ma ọ bụ wee ihe na family ma ọ bụ wee na ezigbo okite ọ bụkwa ezigbo okite ma ọ mee amụgha ya akwụsị ọtọ. Ezigbo okite na ọ chọọ confirm egboro okite ezigbo ahịa. Egboro okite ị na-azụ ahịa na-afụ ihe ọbụla ị na-eme na-afụ ego. Ọ bụkwa nke ga-aga ugwu nke pangara mmanụ a ga-ebu ụzọ gbago nsọ ya gbago emere bụ nsọ ya ị mara ma ị ga-edebe nkwụ nke ka nsọ ya ka edebe nkwụ ya gbago mgbe eji enye ya nri. Ọ bụrụkwa na ịmara ihe ndị a na ihe erofu ya mgboji ụlọ ebe ndebere ike ọ na-asị ha na-adị ebe a mgboji ụlọ ebe ite dị si ndị mmadụ dị ọ na-afụ ndakpa m ite mana gịnị mere o nwere nsọ maka ihe ọbụla dị mma nwere ebe o si wee dị njọ. So mana ngụ nwere onwe ga agwọsiri agwọ ọrụ bụzi nkụwa ka ọ dịrị edere nsọ ya maka na ife arụ nsọ ya onye gị nsogbu. So ọ bụrụkwa na oke ite nọkwa ọrụ nọ n'ọrụ agazie. Achọrọ nke ịmụta one or two from this video watching. If I open confession by Eke Hit. Eke Hit sịrị na mmadụ suppose ide chukwu ite echukwa ọkwefu ka ọ na-agwa na ite a nwere nsọ ana suppose ide chukwu ite echukwa ana ọ na-echukwa ha ite echukwa na ite a nwere ike iwe mmadụ ma ọ dụnite owewe mmadụ. Ịghọtago ịma na ya agwachaghị ife niile agwacha. Na nkwesịrị nchọrọ ịjụgo wo kịta eji akwa ọkụkọ eji kịta eji onye eze Jizọs eji kịta eji Eke Hit eji kele onye ya dị chukwu ite a. What is the fate of that? Ịnụ ka ọ gwara na ọnwa anwa kpọrọ uje ebe o debere ite. The question and according to ntu ice were no reliably from the Anambra state government na faji more than na ha nwere more than 30 people faji eji ndị native doctor na-agba oke ite. Now, kedu ife with the fate of these guys ite fado na nke ndị nwa dibia. Now, keta aka chukwu nufe jio onwebere onye ma na fa na ejenga ka na fado ejenga, but imagine na atụrụ ha 6 years 7 years before he jecha ya bata. Kedu ife nwere ike iwu the fate
of ndị niile ahụ nwere ite ebe ahụ. If even just na ndị ga-agba ala ya aka nkụ, ndị ga-atọwo n'ozu ya aka nkụ, ndị ya adịghị eme ntamu ya aka nkụ, ndị ya achị ya back to abject poverty. Ha wee wulu terror to people like us. You got to give her njetiri mkpu a. Okay, then we have after effect. Inugo ye. Eke hit ekwuge eke enu ya. Eke hit agwago. A lot of things involved. How we feel in ka ya agwago. Mana mgbe batazile we gwa ife niile. And ụfọdụ ndị a nwere okita ajọ ọgwụ. Matcha all these conditions. So that is why when you see them reacting on comment section, I don't pay attention because I know if I na agbalo, ama if I na agbalo, onwere onye ana oso ukwu isi lolo na ebutu ekwuru. Hancha niile ma repercussion after effect and the consequences of those it being there unattended to. Now, have you seen even the madu jaka hajeti onwe almost getting to 1 month without anybody ibuli ita, without anybody ichukwu ita, without anybody control ita. Very soon ite bidonye mende mwe nsowu, if at all no nwere any power at all. So have you seen ọkpatara nkụ ahụhụ siri ngwere bịara ya ụgwọ. Ndị ọdịnala little people should lend your voice. Wopụta na unu meenụ ka ụmụazị be anyị malụ na ụzọ afa na-eso abụrọkwa ife unu na-ekwu. Bidonu kịta atiwe mkpu a maka this new generation of ndị ọdịnala na-apụ star. Ụmụ ajọ ọgwụ a mere ha feel na ha belong na omenala kafa na-eme na ọdịnala Igbo kafa na-eme. And ụkwụ n'ọlụ ka ọ dụrụ maka ndị a perishie a ga-ajụ na aja na Igbo ya ajụ na ajụjụ ka nsụọ nke unu na-aghọta. You people should rise up and educate our brothers and our sisters so that they will know that this is not the way. This is not what it means to be ezigbote onye ọdịnala, and posterity will always be fair to you. Look at, is this not an open confession? Mobologe from Gonwa Nokita I know Timqua I na-apụ ala. O nwere ike ya ama na nwanne nwoke dọbara ite. O nwere ike ya ama na nwanne nwaanyị dọbara ite. Mgbe ọ ya eruo time ite a ewo mmadụ, o nwere ike buru ụzọ wuo. O nwere ike buru ụzọ wuo nwanne nwaanyị. O nwere ike buru ụzọ wolu nwa ya. O nwere ike buru ụzọ wolu nne ma wolu nna ya. Hapụgodo onye mere ife o. Ịghọtago? Because no nwere ike iwe onye ahụ last. Kama ọ ga-akọsịarị ụzọ kụpụ ya ala. Onu jezie juwe si gekwo una we mara ife na ebe. So you may be a victim in you may not be a direct you may be a victim but not direct. But o nwere ike wuru ngu yebu ụzọ we nweta instant action from ife ahụ nya metal. O we wuru a case of nkotari chance ezelewe egu. Don't forget o ye wo nwata ekwuokwo nwata owo o ye wo mmadụ ekwuokwo onye owo. It can be anybody. If I were a cancer na Igbo ka owo, let us all rise up and preach against it. Hapu kene olive oil iji say Bible jigarisi. Onye bukata olive oil bukata Bible, consequences here wonya yebwe. The same go to hospital. Consequences of that action wonya yeji si eburi oblongo. Consequences of actions unda may wipe up family nile. You may be a partaker of it even when you are not directly involved in it. Ane ekuye nwente ntị ọdụkwo ewadago oziọma ka anyị na-ezi. You gotta like ya, man, at the right time, you must like us. Because if I name I will believe I don't think no way gospel can preach. You know that go? Ezugo. Go basta my life. Happy Sunday, my people.